nwere inu ime mụ na-aga tụba ntị ọtụ kọwagoliri m na-aga n'iru ọsị akụkụ ruo ebe onye ibiri ibi gochie ọwụ akọnyere ife okwu ana m ihe okwu ndị agha gaba ntị oke n'alụ ezigbo mmadụ ọ sị na akụkụ ruo ebe onye ibiribi ofi ọlụ akụkụ bụ ewu na akpa n'oyibo akụkụ bụ slang ọkụ ya slang nke ụmụ akwụkwọ na-eso anyị n'abalị a wee na-aghọta akụkụ ọ dịka ọ gbasara m ị na-akọrọ onwe gị ya na akụkụ ka ọ bụ ọ gbasara m upe aha ụcha akụkụ enwe okwu a wee sị na akụkụ ruo ebe onye nzuzu onye ibiribi mana n'oge gboo enwere afa maka ụdị nzuzu dị iche iche ọsọ n'oge nke anyị ka eche na nzuzu bụ ọsọ onye nzuzu n'oge gboo na nzuzu niile bụ ofu n'oge gboo enwere nzuzu nwee mkpọkwu nwee nsọkwu nwee ibiribi ifugo nwee nkapụ nsọkwu nkapụ mkpọkwu ibiribi nzuzu ha ncha n'ogo dị iche iche otu esi wee nwee otu mmadụ na ha nwee gelegele nwee kpanịkpanị nwee nzanịnzanị nwee nganga nwee ntọntọ nwee ntọntọ bụ n'ọdụ obele dịkwa gelegele ogwede ntọntọ gelegele kpanịkpanị zanịzanị nganga ntọntọ ndị gboo ụcha iche iche ofu oche ịmatụ owere ofu n'ime ndị wee maa atụ onye afọ okwuru anyị malụ otu onye ọ na-ekwu maka ya ma nkịta basị na ọ dị gịrịgịrị onye gịrịgịrị nwere ike ọ bụrụ na ọ dị zanịzanị ma kpanịkpanị ma ganịganị ma ntọntọ ndị gboo na-akọwachi ya mka abịazi igbo na-anamizi ịsụ ya anyị na-egbukazi ya egbuka ndị gboo na-asụ ya oge esi ewe ha ịghọta ya ọfụma sie ya ọ ga-alụ odo anyị efu ya ọ dịka echiche ọnya bụ akụkụ ruo ebe onye ibiribi onye nzuzu obirizi ebiri ofi ọlụlụ akụkụ na-agwa dịkata ọna akụ ọnwa na-abụ ome ochie ndị na-eweta nke ofe ewetakwa onwe nke na-akpọ nze ọzarum ọzọ na-emetere aka akụkụ ọnwa ịtọ ọnwa na-abụ pụọ ọzọ abata mana ọ bụrụ onye nzuzu kọpụta biya ọ ya anatara ise ọ ka na-ekwu ya ọ ka na-ekwu ofu ahụ ọ mụtara mgbe okweta nne ya sị mmadụ ka m nụ ihe ewu so akụkụ ka ihe ma anya akụkọ ahụ na ọbịa ma mgbe ya eti ya ọ ya akụ ya n'iru ndị mmadụ nke a na-agwụ maka ọgwụ ya nne ya ka a na-agwa onye ọbịa ọgwụ ya nna ya onye nzuzu mana onye mara ife ma nke bụgodo bụ na onye ma ife ada akụ akụkụ abụrụ ezigbo ihe ana m agwa ndị mmadụ sị na onye nwere nwa na-asị upe na nwa ha dabụ ezigbo mmadụ ihe ime na magwa nna gị osi upe gwana ya n'ihe ime na mmebere na-akwụ unu gwa onye nkụzi na-osi upe ochewuo m bụ akụkụ ihe na-abụta akụkụ ihe iji ebutu okwu dị mkpa ikwu okwu mgbe ụlọ akụkụ butuo ya opezie mpe onwe nwatakịrị nke a na-agwasị ya na mma agwụ ya nna ya si mba jee tinye na sapiensia akụkụ na ọ na-atụrịrị nna ya egwu ịmakwụgo nna na onye afọ uzobe ahụhụ mmadụ nna ya ahụ agwa ya na anaghị agwa nwa ya ahụ ọsọ egwe mana nna ya ahụ efu enwe ụdị mmadụ ọ bụ eziokwu enwere ojuchaghị eju onwe onye na-egwu ya n'ihi agwa ya nna ọyọba gị ọkwụsị ozugbo yọba gị ọ bụrụ nna ya gwa ya na mma gwa ya nna gị ọzọ awa ezi mgbede chụọ mmiri sụara gị akwa saa azụ ikwe ka ị hapụ igwe nna m ahụ mana igwe n'ihe ime na magwa na asị ga gwana ya upe gwana ya nụ ya ochewuo m ịma na nna ya ahụ ukwu ofu ụdị mmadụ nwa ahụ amalụ gị mana nna ya
enwere ihe na-emekarị nwere ọ na-akpọ nwe onye anyị gwe na ya gwa nne ya ọ ma na nsogbu adịrị ya na mgbede ahụ eziokwu ọ bịa na onye ahụ si ego upe ga-egwa ya nne ya nata egwu ya onye nyere m nsogbu nzolu n'ike nwa abata n'azụ na ọ bụ ọgwụ ntọ ekwe ịgwa gị eke ọ mekwara m mụrụ ụmụ onye ahụ egwu ya si gịnị ike isi na nzi Emeka gotara m ihe na-eyi onye hụ na m ego ji nata na ọ na-afụrụ ihe gota ngwa ọ na-akọ ihe ma aghọta gịnị ya kpọrọ m ya Emeka sikwara m ọzọ sikwara anya mba ha ka ebe ego ahụ dị ka ọ na-ekwu ya ka ịtarị na-aga na ha ozugbo mana ụmụ ya gwa sị ka nzoli ike mgbede ofe m ka lie ma abata ebe a ikpe ikpe nwa achịa mụ agha amụ nne ya akụ nwụọ nwee nnukwute mwute anya akụkụ obe onye ibiribi fi ọrụ okenye Chukwu gọziele m gị ka a na-aga n'iru